Dịka otu n'ime agbammbọ nke Gọvanọ Soludo ịkwalite ike ikpe nkwụmọtọ ngwa ngwa ma hụ na enwere ozi ndị a chọrọ, gọọmenti Anambra steeti na njikọ aka n'ọrụ Lextech Ecosystem Limited nyere ọzụzụ wee nye mmadụ 35 ndị ndekọ akụkọ akpọrọ verbatim court reporters na ime steeti a ma bụ nke were ọnọdụ na Federal High Court Complex dị n'Awka dịka a zụsara ha otu ha ga-esi na-edepụta ngwa ngwa ihe ekwuru n'ọnụ site n'iji usoro nzikọrịta ozi ọgbara ọhụrụ nke nka na ụzụ ma mee ha ka a bụrụ ndị a ga na-akpọtụrụ oge niile n'ịkwalite ikpe nkwụmọtọ. Ngozi Obileri na ebe ahụ n'aha ABS. Okwu ya na ya bụ mmemme ka Gọvanọ Soludo nke onye nọchitere anya ya bụ kọmishọna na-ahụ maka ikpe bụ ọkammụta Sylvia Ifemeje kọwara na ihe gbasatara iji teknụzụ wee na-ekpe ikpe bụ otu ọkpụrụkpụ nkwa Gọvanọ Soludo kwere onyeisi ọkaikpe na Anambra steeti bụ Justice Onochie Anya Achabelu bụ nke onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ onyeisi oche ndị ji teknụzụ akwalite igwe eji ekwu okwu bụ Justice J.I. Nweze kwenyere na gọọmenti steeti a na-agbasi nnọọ mbọ ike inwozigharị ọnọdụ otu esi ekpe ikpe na steeti a n'ozi ekele ya ka onye isi Lextech Ecosystem Limited bụ Emeka Albert kọwara ya bụ mmemme dịka ihe dị oke mkpa na ịgbaso otu Gọvanọ Soludo agba mbọ ịhụ na enwegharịrị otu esi ekpe ikpe na ụlọ ikpe dịgasị iche iche n'aha ndị niile akụziri ya bụ ihe ka onye mekarịchara ọfụma n'ihe niile akụziri bụ Mmachukwu Okoli gosipụtara afọ ojuju nyegara gọọmenti steeti a na ndị niile ha na ha kwadoro n'inye ha nkụzi ahụ maka inye ha ohere isonyere na ndị mbụ akụziri ya bụ ihe ma kwezie nkwa na ihe niile akụziri ha bụ nke ha ga-etinye na omume. Site n'Awka, abụ m Ngozi Obileri.